imeela n'ụbọchị taa, ezi Chineke dị mma. Imeela n'ụbọchị taa, ezi Chineke dị mma. Imeela n'ụbọchị taa o, n'ụbọchị taa o, Chukwu nara ekele. Ụtụtụ ọma nụ ụmụnne m, ekenekwa m nwoke, ekene m nwanyị. Tata wee si eke ndụ, eke udo, eke ngozi, eke ihe akụ akụ na ihe enwenwe, eke nchekwaba na eke ọmụmụ. Udo dịla anyị tata wee ka aja anyị Igbo na anyanwụ na-agbara, na ndị mmiri, na ndị oziọma, ndị ikuku na ndị amụma gozie anyị. Kafe niile na-azụta atabeke na anyị Igbo zụtara anyị udo, zụtara anyị agamnihu, zụtara anyị ndụ, zụtara anyị ọmụmụ. Ụtọ anyị kwuru ya ka ọ ya adị tata wee ke n'orie na afọ na nkwọ na afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Ndewonu ndị Igbo, abụkwa m onye nke gị Nwaada gbara ọnwa ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa, na-agbasi afọ ike, na-alụkwa ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala Igbo, maka na ọdịnala bụ ụzọ ndụ. A sị m nọ ndị mbụ na ndị egede, usoro ha ji wee fee Chukwu okike abịama, wee bie ogologo ndụ, wee chaa isi awọ. Ha na chi ha dị na mma, ụzọ a na-aga, nwa a na-abịa, nchekwa a na-abịa, ihe akụka na ihe enwenwe a na-abịa, ndọkasị ahụ adịghị. Ọ maka na ndị gboo mere ọdịnala. Chukwu okike abịa ma wee na-eme gịnị? Na mmụọ dị n'aja anyị Igbo wee na-eme gịnị? Wee na-enyela ha aka na-ebizi ndụ ha. Ya bụ gị nwa bụ onye Igbo na-achịta azụ n'ọdịnala Igbo, jikenere anya gị wee nee okirikiri mba niile dị na ụwa niile a na-eme ọfụma. Ha na ọdịnala ha dị mma, mana anyị nwa ndị Igbo siri gịnị? Na anyị chọrọ Chukwu mmụọ nsọ, anyị chọrọ Holy Spirit, wee chọọ Jizọs, wee chee anyị na-aṅụ mmanya wine ndị ụka ọbịa, wee na-eri Chineke ewo, anyị wee na-ata achịcha flọ ebekiri ebeki na nkwụ wine, asị gị na nkwụ vine. Mana ọdịnala, oriri nke anyị wụ ọjị, oriri nke anyị bụ nzu na-edo na mmanya ọkụ. Anyị nwa anụ anyị egbuo, anyị na chi anyị ma ezumezu anyị erikọ ọnụ. Oriri zuru oke iwe mee gịnị? Iwana na-atụfu nnekwu oge. Isiokwu mbụ na-achịta azụ n'ọdịnala Igbo, ka m gaa n'isiokwu njimaka ya wee bịa. Isiokwu njimaka ya wee bịa bụ mkpa ọ dị bụ mmadụ ịgọ mmụọ na mmadụ ime gịnị? Ịchụ aja. Echetara mgbe anyị na-eje katikizim ndị ụka ọbịa, asị gị gịnị bụ Chukwu? Ọ bụrụ na ịzatara ya, ịdaa ihe mere baptizim, ya nata oriri. Asị Chukwu bụ mmụọ ọkasị akasị, onye jiri aka ya dịrị n'onwe ya, na-enwere isi mbido ma ya nwere isi njedebe, ya bụrụzi onye okike osebụlụwa nke ife niile. Asị gịnị bụ mmụọ? Asị mmụọ bụ ife dị adị dị ndụ, na-enwere arụ, anara afụ anya ma ọ n'onu ya, o metụ ya aka. Negodi nnọọ si wee bịa na-eri m na gị na-abụ wee si anyị na mmụọ dị adị dịrị ndụ. Aweta ọnụkwa wee si gị anara afụ anya, onwe ha arụ, mana ọ dị adịdịrị ndụ, o nwere arụ, anara afụ ya anya, ịnụkwa ma ọ n'onu ya, ịnụkwa ma o metụ ya aka. Eze Chitoke abịama. Ọ bụrụ ka nje kọwalụ gị asị ndị ụka na-asịrị m na gị na-abụ. Ha ji eri anyị wee rituo anyị, wee rie ndị nna nna anyị ha, wee rikwa wee bịakwa na agba nke ọfụra. Ngwa ngwa gị bụ onye Igbo binitara wee mara eziokwu na anyị nwa bụ ndị Igbo bụ ndị na-efe Chukwu okike abịama, ekekere ụwa, Chineke nke bi n'eluigwe, nke kere nwoke kee nwaanyị. O si n'oke osimiri, siri n'aja na siri n'anyanwụ na agbara, siri na ndị ikuku bụ ndị osisi, were na-anara aja ekele anyị na-ebugharị ya.
ngwa ngwa ịchọpụtara na anyị nwa bụ ndị fere Chukwu na ndị ka na-efe Chukwu, ọ dịrị gị mma. Onye ọcha wetara gị ụka anarakwa eje ụka. Ndị ọcha wetara ụka wee bịa mee nọnsensị a mere ebe a, wee bịa mee enslave our people, ha narakwa aga ụka. Ụka nwa ha wetara anarakwa gị ya. Sọsọ ha na chi ha ma ihe akụnụkụrụ wee bịa butere anyị. I was once a victim over 20 years of my life. Nọ na-emegharị onwe m anya. O Chimo, o sita dịba mma. Ọ dị mkpa na gị nwa bụ onye Igbo ga na-agọ mmụọ, maka na Chukwu bụ mmụọ. Ọkaka adịghị n'ije n'ije agaghị, ọ ya Chukwu bụ mmụọ a niile na anyị na-eje na mmiri na-achụ àjà na-egbosa anụ na aja ana na-eme nke a na-eme. Ọtụtụ ha niile na-agara Chukwu okike abịama kere ihe ha niile. Ihe ha niile bụ ambassador of God. Ọ dị ka mgbe gọvanọ ya enwe conference or meeting ebe dị ụta, mana ọ ya anọrị ya due to other things ọ na-eme, or send their representatives. When that person gets there, onye ahụ na gịnị aga na-enye ya nsọpụrụ dịka onye nọchitara anya gọvanọ, mana ama na ọ bụrụ ya bụ gọvanọ n'onwe ya, ọ representative ya ka ọ bụ. Onye a nọchiri anya gọvanọ ga-ebukwara ihe niile mere na meeting ahụ, information niile wee bugara gọvanọ, wee si ya nekwa ka o si ga, nekwa ka o si ga, nekwa ka o si ga. Gọvanọ wee mezi the meeting, the final endorsement. Otu a ka ọ dị ebe Chineke na aja ana nọ. Otu a ka ọ dị ebe Chineke na ndị mmiri nọ. Ha si ga-ekpezinalụ nne mmiri, ga-ejezi na mmiri jee chụọ aja, mana ha na-ekpe ekene Maria jupụtara na Grace. Amamihe ha na-akọ akọ, amụrụ m ihe ha na-akọ. Ha na-ekpere Maria ha na-eyi ihe nwa ha na-eyicha. You understand? Ha mara nọ eze nwaanyị mmiri ndị ọcha ka ha na-ekpere, ha chee na ogene, mana nke ndị be anyị a na-agbakọta ya azụ. Nwa bụ onye Igbo na-ene m anya, ịgọ mmụọ bụ ihe dị mkpa na ndụ gị, maka na Chukwu bụ mmụọ. Mgbe ị na-agọ mmụọ ka ị na-efe Chukwu na mmụọ ma n'eziokwu, aja ana na-asọ nsọ mmadụ ime ihe ọjọọ. Ihe ndị a Chineke na-asọ nsọ ka aja ana na-asọ. Chukwu ayara na-asọ ihe ọjọọ, aja ana na-akwado ihe ọjọọ. Ịma na aja ana is not representing God. Ndị mmiri na-asọ onye ọbụla. O nwere mmiri dị na village ma ị na-aga ya, ọ bụrụ na ị na-edina nwunye mmadụ, ma ọ bụ na ị na-egbutugo mmadụ ma nye tugo, ị na-aga mmiri ahụ, mmiri ahụ akpọrọ gị gaba ebe. You can never locate that water. You can never. Ị nwere ike ilocate mmiri ahụ. Ịmagodo ebe mmiri ahụ dị, ịgabịa meelie gị anyị tinye isi ebe ọzọ, maka na mmiri na-asọ nsọ, aja ana na-asọ nsọ, anyanwụ na-asọ nsọ. Mgbe ị na-agọ mmụọ ndị a na-achụ àjà na-enye ha, ụzọ ga na-emepe, ndụ gị a na-adị, ị na-enwe ndụ life. Ifu na ndụ gị na ihe mgbakasị ahụ adịrọzi na ndụ gị. Mmadụ ezuo izuzu ọjọọ n'isi gị ama abịalụ gị, maka na gị na Chineke dị na mma, maka na gị na mmụọ gị na ha so dị na mma. Ịghọtago? Maka na gị na mmụọ, your indigenous entities of power, na gị na ha dị na mma. Ụfọdụ n'ime anyị echekwabere ndị iche ha, mana ha na-aga na mba dị iche iche na-eje na arụsị dị mba dị iche iche, na-eje eme gịnị, na-eje agwọta ọgwụ, eje weta protection from foreign deities, mana mmụọ dị na be nna gị ga-echekwanwu gị nọ. Agụ a na-agụ ya, ọ na-anaghị ihe. Ichekwabere ya for one day. Iche na mmụọ dị na be nna gị ga-ahapụ gị ka ije weta foreign power wee na-azụ onwe gị, ebe ọ bụ ya nwa wepụtara gị si gị bịaba ụwa. Whatever you be, I will be by your side. I will protect you, I will guide you. Ị hapụ mmụọ dị na be nna gị, ị gaa na mba ọzọ, ije na-agwọ ọgwụ for protection, na-ewelu mmụọ ọzọ na-akanye ọgwụ n'arụ. A sị na na-ebido n'ụlọ malụ mma wee megịnị wee pụtaba ezi. Charity begins at home. Ị ga-ebugodo ụzọ wee mezie mmụọ gị na ha so, before ị ga-akụtazie mmụọ wee kụzie mmụọ mba n'obodo ọzọ. Yes,
that is the only time it will work for you. All those entities, they will unite and they will start working for your good. Ọ dịkwa na gị nwa bụ onye Igbo ga na-agọsi mmụọ ike, kwụsị ike na okwu gị na ọdịnala Igbo, maka na gị nwa bụ onye na-agọ mmụọ bụ onye na-efe Chineke. Gị nwa bụ onye na-achụ àjà bụ onye na-efe Chukwu. Amaghịzị m ebe nwanne ihe niile nwa ngoro na akwụkwọ nsọ apụcha na akwụkwọ nsọ ndị ụka apụcha na n'isi m. Amaghịzị m ma ọ na-akwụkwọ Eklesiastik ka ọ gịnị ka a na-akpọ ya, ka a na-ekwu maka ịchụ àjà. A kwuru maka àjà nsure ọkụ, e kwuru maka àjà ihu ọma, e kwuru maka àjà mgbaghara mmehie, àjà ọtụtụ na-akpụ. Enwere different kind of àjà sacrifice in the Bible ị na-agụ, mana ife ebe mbụ àjà na-aga na mmiri isi na nna eme njọ, ife ebe mbụ àjà na-aga na arụsị isi na nna eme njọ, ife ebe mbụ àjà na-aga n'ụzọ isi na nna eme njọ. Gị nwa bụ onye Igbo, ngwa ngwa ime gịnị, iwere ihe echiche mmadụ, ihe mmadụ nwere ike iche about you dosa n'akụkụ dị better for you, and you move on with your life. You do the right thing. Ọ gbajuo dọrọ gị, ndị ahụ na-ene anya n'iru will never help you. Ọ ka bụ ezumezugo ahụ bụ ihe ka ga-enyelu gị aka. Gọọ mmụọ, gọsie mmụọ ike, kwụrụ n'ịgọ mmụọ dị n'ala Igbo, kwụrụ n'ụkwụ gị na-abụ gọsie mmụọ dị n'ala Igbo ike, ka ị na-agọ ha ka ị na-agọ Chineke. Ihe niile ayọ gị niile, otu gị niile, a ga na-ebujeri ya Chukwu okike. Amara maka Jizọs ka na ndị ụka sef etinyekwuo na more confusion n'isi mmadụ. Eweta nke a, eweta nke a, foto nke a asị gị na Jizọs, echifu foto ọzọ asị gị na Jizọs, nwanne echifu foto, ọ bụrụ dị ofu Jizọs ka ha nwere. So they are just confused. Nata n'ọdịnala amaka, ịchụ àjà amaka. Ịchụ àjà na-ewepụ ọnwụ, ọ na-ewepụ nyanya, ọ na-ewepụ mkpagbu, ọ na-emepe ụzọ, ọ na-eweta ihe ọma. Sitekwa n'aka m onye nke gị nwa Ada Baroma Ụzọ Mmiri, akwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si wee kwuo na anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, nye enyelu gị aka ịmara eziokwu gbasara ọdịnala. Ya bụ onwe ajụjụ ị nwere ịjụ m gbasara ihe ndị na-akụzi n'ọdịnala Igbo, ma ihe nkụzi tata, ma ọ na ị nwere ajụ gbasara ihe ọbụla n'ọdịnala Igbo, ma ọ na ịchọ ka agbalụ gị afa ma ọ lụọ ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp number na 07037311663 maka emesịa.